Onwere ajụjụ m chọrọ ịjụ our followers, our audience. Ana m ege ka Ebuka Obi na-ekwu okwu yesterday. Ọgbọlọ Mbaka afa. Maka na ọ na-Enugu. Onwe ndị chọrọ stop adoration ya. Ọ ihe ọ chọrọ ime n'Enugu yesterday. Okwube the challenges so faced. Ka o kwuchara ya na m ege na-enene ka mmụ ebe ọ ga-asị na onye kwụsịrị ya wụ Fada Mbaka. Na Mbaka chọrọ ịkwụsị ya. Ya ji gbawazi ma governors ma senators. Mana anụrụ m ya n'onu ya. Mana ịbịa na comment section na ihe ndị mmadụ na-ekwu. Ụfọdụ na-akpọ Elijah Enugu. Ụfọdụ na-akpọ na Fada Mbaka na-akọrọ ya. Na grace karịrị grace. Achọrọ m egwu na eziokwu. Ihe ọsọkwa na mmadụ weluzie na o nwere ụdịna na nna ya esila ọdịna mma. O filie mana na nna ya adịrọzi mma. Onye kụziele gị ụzọ ka wụkwa nna ya. Ejugodi nna gị achọghị ikwu nwa onye asị na nwa onye ka. Ogodi na nwa m sị na m awụrụzi nna ya. Mana ndị mmadụ ka ga na-abịa nwa onye ka. Amara m ihe our audience, our followers na-adị too emotional. Ịkpọrọ ibe onye akpọrọ ihe unu. Anụrụ m unu Mbaka na this program a aga emekwa nke emere nke anụbere m onye nụrụ na osendere m. Ka unu ji esi jidezi Mbaka na-ekwu na ọya nwa chọrọ ịkwụsị the program enwe n'Enugu. My little advice to Evangelist Ebuka Obi. Ọ bụrụ na nwo gị nwa ama na a na-eche ka anụ ọsịma ọsịrọ m mmecha program n'Enugu anaghachi m azụ Lagos ebe nọ. Because ihe ndị mmadụ chọrọ ịnụ ka ị gwara ha. Akụkọ niile ahụ ịkọrọ ha emotional aka nkụ. Akụkọ binie amụnye social media ọkụ. What of if tomorrow gị nwa na-asị Elijah Enugu na grace karịrị onye nke a na no, at the end you verify ya ọhụrụ na osiro n'aka Mbaka. You can withdraw kwa your word. I will be a Christian. I love Reverend Father Ejike Mbaka. I admire his grace. From the beginning, I love Mbaka for 25 years now. Mbaka kanokwana the track na-emele onwe ya ọ na-eme. Ebuka Obi rise from Ejike Adoration. Na-ejele onwe ya adoration. Ugase some videos on follow. Ebe Mbaka gwara ya na ọ ga-adịrị gị na mma. Ebuka Obi ọ ga-adịrị gị. O nwere ebele obelie n'ọta. Bogotie n'ọta belie ebele. That word alone is very powerful. Si n'ọnụ onye amụma pụta. Ogodi na o mesiala ụnụ adịrọzi na mma. Ọ na o nwere ihe sebele ụnụ. Ihe ga-emedowo ka mmadụ na-abọjụ akwụkwọ kana gị na Mbaka isi. Ekwulite okwu Mbaka mechie ọnụ ya. Jebele onwe. Keep doing what you are doing. Unwele okwu unu ga-awụ n'okwu unu enyewe audience. Gwa ndị social medias and laws. Ewelie wee kpalie onye ekwesịghị ịkpali. Ọ bụrụ na ndị mmadụ ji maka gị kparịa Mbaka that you once kneel down or gọzie ya. Ede happy about it. Ọdịlọmma. Kabana ana m ege ka nnụ ọnụ mmiri okwu gị ebe gị nwa evangelist Chukwu Ebuka Obi kwuru na Mbaka chọrọ ịkwụsị gị. Ọ kpọrọ ya Mbaka n'Enugu anụrụ m ya.
onye no logwam biko the social media in-law na-achọ ka ha hụ ihe ga-apụta gị n'ọnụ. Why can't we as a Christian come together in one umbrella? Onye ọ na-afụ ibie n'anya ka ihe a na-azọ. That is my question. Are we working for God? Are we working for ourselves? Ajụjụ ka na ajụ both mụnwa ma ndị audience anyị ma our followers. Ka ihe ji nwe ndị otu nke Paulos na ndị otu nke Apollos. Divided house in the vineyard of the Lord. What is happening? The crusade emene n'Enugu kwa ka ewe to aha nsọ Chukwu. Keta ọtọ na social media iji ekpara a particular person. What is happening? Gị wana akpali Mbaka. Onye na-efolo akpalili ya iji akpali ya. Ị ga-asị na Ebuka kwuru okwu kwuo okwu niile o kwuru sound emotionally mana onwere onye ọ kpọrọ afa mana ndị mmadụ ji asị na Mbaka ka ọ na-agwa mana ije na court a ga-asị ọ kpọrọ afa ya. The answer is no. Mana gị nwa ozi audience, gị nwa follower, gị nwa wee comment na-akpọ Mbaka afa na-eme video. Ikpe ga-ebido n'ụlọ nsọ Chukwu. I'm just telling you. But God, give me the grace to always stand by you and to do what is right. Achọrọ m ịdị ka mmadụ, mana achọrọ m ịdị ka onwe m. Ebuka is a Catholic. Mbaka is a Reverend Father in a Catholic church. Mmadụ na-aba awụ son and father. Ka ihe wụ the problem mere na mmadụ abụọ awụ nna na nwa. Nwa ma ejekwuru nna ka ha kpaa ihe dele ya. Ada akpa ihe dele nna na nwa na social media maka social media dị ka police station. Ada edozi okwu ebe a. But for me, mmasị Ebuka mere ihe ị na-eme jewele onwe ya n'ụdị isili chọ. Si enyezina avenue for people to insult a man that you once respect. Ana m agwa gị eziokwu. Ọga mgbaalụ boy esetụrụ mụ mana mụ na ya wụ best of friend taa. Ụbọchị m mere wedding ya nwa ka m kpọrọ asa ọga m maka o nwere ihe ọ kụziere m. That is the simple mathematics. Ya nwa ka m kpọrọ ọga m. Mfe ya today ana m ebe ndịrị ya asa ọga m. O setụrụ mụ nwa mana amụta m a lot of things n'aka ya. Nwere ike na-edum na business field. Let's stop all this. I don't value it. Enugu crusade has come and go to the glory of God. The crowd actually ono biara. I can now search. Anubero mo Mbaka ka obolile. Crusade emere na Enugu anubero bia. Ebuka Obi anukwuru m ka obolo na Mbaka chọrọ ekwusi ya. Ka ihe gị nwa comment. Na gị nwa na-chase crowd ji agbọrọ Mbaka afa. Nenekwe ka nwere ike ịgwa nwe ya. Mana ihe niile awụ Catholic, ihe niile awụ ndị Igbo, ihe niile awụ ụmụnne. Nwa ama ejekwunwu nna nwee ndị o ji abụnwu ka ekwu okwu round table ka enwe peace. Enigwe ka a na-ejekwa ọnwụ Enugu. After crowd Mbaka nwere, after crowd Ebuka nwere. Ọ na ụnụ abụọ enweghị ike isetụ ụmụ differences unu. Egwu na-atụkwa m. Enigwe a ga-ejekwu ya eje. Maka okwu ekwusara ṅụọ ihe.